Onye Chief. Ah, Cordelia, ndewo. Ọgụ onye ọtụle m. Olugo bịa yicha olu ụmụacha, anụrụ m ihe na-ese abụ usu ka ebe ga na window. Ọgụ bega ihe. Chief, ọwụ m otu o shere m na. Ah, olugo gbanwekwele, ọ dịkwa mma ka ị bịawa. Ọrụ mma ịmanụ na school abịala na mmepe. Ọ dị ka m bụ nnọọ ụzọ ka m kelee gị ihe i mere m n'ọnwụ di m a. Ee. Ihe i mere m n'ọnwụ di m a, ama m otu m si ekele gị. Ọ eluigwe m ga-ekele gị ma ọ wụdo ma m bịara zụta akpati eji lie di m. O nwede ebe m na-ahụ nweta ego eji eliga nwanne gị nwoke. Ihe mere m bụ mma, asị m ka m bịa chetara school na-emepe na Monday abịaghị abịaga, so m sị ka m bịa chetanu maka ma nkwa niile ị kwechiri m, sị m na na m ebewela na ị ga-etinye aka zụrụ m ụmụaka nda anyị. M chesa ka m bịa ka m mara na ole ị ga-enyenụ m ka m were gamanụ ga-azụmanụ ma akwụkwọ ma idozi efe school ha, ma ọ bụ onye a international school ka ha na-aga. Ee, anyị m ji bịa. Sị, ekwere m nkwa and amakwana m ụdịrị mmadụ, ama m otu isi eme. Ah, instead ị na-agaghị emezu nkwa ikwere mmadụ, ọ dị ka okwu a Jehova gwara anyị na Baịbụl na ọ ka mma na eluigwe na ala mebiri ma ọ bụrụ na ị gaghị emebi nkwa. Chekwe, chekwe. Jehova gwara gị n'akwụkwọ nsọ sị gị kama okwu ọnụ Chineke gaghị emezu ka eluigwe na elu ụwa gabiga. Ọ ihe o dere. So nke m kwanụ, kama okwu ọnụ ka m ga-aga imebi ọkwa ka eluigwe na elu ụwa gabia kwanne, awụ m Jehova. So cherekwe, chekwe, ị bịaburu ugbu a ka m kwụọla gị ụmụazị niile ịmụ mgbe ị ghewere ọchị oghe na-amụsị ụmụ every year, ịkpụ nwa na ọchị amụ every year. Mgbe ọla ahụrụ gị dị ime, gị were afọ ime mere ụmụ nwaanyị ibe gị ndị ọzọ gaa anyị. Mgbe ọbụla iri ime, nwunye di m kwụrụ tụrụ ime na ọ gbakụrụlo, enweghị m onye arị na mgbanwe nwere nte. Every year ịmụ ka nwa gị mụrụrụ ihe ndị anyị chiri gị na nwa ndụrụ ala ndụrụ ala wụsasịa ha, di gị hapụ ha bụrụ ọnụ tọrịtọrị gị na ụmụ gị bụ nke a, di gị ahapụ gị vanishie. So ihe ntakịrị okwu nkịtị m nọ n'elu ili na-ekwu, ndị mmadụ na-ekwuge tribute ka ha tribute niile kwuru n'elu ili ọwụ ọwụcha otu onye ahụrụ mgbe ọ dị ndụ. Ihe m gụrụ na di gị wụ tribute, tribute m sị na a ga-enye aka na aka m nyere si ahụ wee kwegodị m aja n'ili. Onye zụrụ igbe, igbe ego ole m zụrụ ezigbo 45,000, ọwụ ego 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 ntakịrị ego igbe m zụrụ esi ahụ zụ ejiri rie di gị. Nkwa ma m kwuru, ọwụ ego igbe ọwụ ya bụ ihe ahụ. Ihe ndị ka ọzọ mere nga ahụ, ọwụ ihe ndị mmadụ na-eme. Ọ tribute m gụrụ agụ si ejili abịa nga abịa school ome ụmụ gị na international school. Mụ na onwe m agara m agara m tụgbe m onye na-agadi internet ozugbo di gị nwụrụ ka ị kwesịrị ikwu m fosia ha na international, tiga ha na within internet, within home school. Gị nọtụkwa international ji m nwere hope. Ọ dịkwa dịkwara gị too danger maka Chineke ịkpa ịkpala agwụgwa ka ịwụsa asị iwu ụmụazị na ma ọ wezụga na ị nọ na mkpe a na ewere aka ntị otu ma gị gị teta. Kedu otu nke ibiri nwaanyị ha ka gịnị gị meghe ọnụ bịa n'ịgwa nwoke chi ụmụ nzọrọ gị ndị ka gị onye ga-azụ ndị si nke ala? Biko, ị na-asọ m oyi n'ahụ pa na mụ na nwaanyị isi mkpe nwedị mmekọ. Gawa, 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 biko. Asị m gị gawa, gị akụ awụdị m gaa niile iji gị ga-abịasịrị akwa ya si n'ala mmụọ pụta. Ọ wụdịrịnụ 2000 nkịtị. Mmiri ike ga-enye ha 2000 ka were onwe gị. Biko, ifụla nga ọ dị, ịbịakwara nga ye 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 nwa ndọkị ịbịara bịa ịna m ego iji akwụ international school gbakwa ụka mgbe di gịrị ndụ nga na-agwa unu bi industrious ihe a na-agwa ụmụ nwaanyị ndị ọzọ ewula oriakụ, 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 oriakụ wụrụ ọkpata akụ gị na di gị put your hands together. A na-enye gị ego mgbe ahụ gị everyday akwa ụla pụtara na ọgụ nwa na-ebu ụzọ eyi ya. Gị ga-azụ lashes gị, zụọ flashes gị, ga-azụ isi ọwụla pụtara na gị kpuru ya na-emeche gị emere ụmụ nwaanyị ndị ọzọ gaa. Ee, ọwụ ụmụazị ugbu a unu were ego ga-aga n'ọchị, ewere ego aga rụọ ara, ara dacha arụlite elu onye ka ị rụrụ n'ara ma asị ị gara aga rụ mgbe maka even it don't happen to you now. Akwa ịhụnanya ya, if you had been saving money, your husband was paying you every month, a na-enye gị 250, ọ ihe ọ na-akwụ gị monthly salary for doing nothing. So many women like you would invest that money into something, ji emepe business. Ihe dị otu a mee, you fall back at it, gị relax your fold aka. Even if your husband sị garụ n'ọrụ, say ya no, he's not doing you the better. Ụmụ gị etosiala, gị baa ga do something. Kịta ịwala abalị ya na ibu efere agagharị house to house. Nkwa m kwere go ọgbakwu dịga ọkwadịgo nkwa na gị na ya for better for worse. Dịga ọ hapụkwara gị ka ọ hapụrụ gị mgbe di gị hapụrụ gị n'elu nkwa niile o kwere elu ọrụ tesi ahụ fọdụ na-aja na-ebete gị. I do nwa igo, I do, I do. Obodo gị na ya hapụ gị gaa n'ili nnọọ. Were were propeller akwaji gị nwa n'afọ everyday, gị kuru nwa gị mụ ga mụọ 8, ya hapụrụ gị ya gaba rest kama di gị ga-rest in peace. Ka m marakwa ihe kpatara ya. I am not used to talking too much. Although in most of my contents I shout, I scream, I do a lot of things when I'm acting, but on a norm I don't shout. And I'm not good in shouting. I don't know how to beg. I love whatever I want to get. I get it with my strength. You pay me, I work. I love to work to eat. I'm not good in begging people for 2K. But I'm not happy as I am here now. But you know what will make me happy now is if all of us, you see this, married again. You see, check it out. Zoom in so that they can see the poster very well. I spent a lot of money. When I mean money, I spent a lot of money in producing this movie. And this movie is dropping this week on Friday, 19th of September 2025. The only thing I want you to do for me, this is a lot of money and a lot of strength, a lot of thinking, a lot of ideas, collective minds. You know, the people I work with, all of them have positive vibes, you know. We came together and we cooked up this wonderful and, I don't know how to, interesting is an understatement, movie. Please, I want all of you to queue up on my YouTube right now. I'm not forcing, but I'm begging. I know I do it to so many of us. So why can't you reciprocate? On the 19th of this month, this movie will be dropping on Chief Imo Comedy on YouTube. That's the channel where you will see this movie. Chief Imo Comedy on YouTube. Just click the notification button. Once the movie drops, it will come to your phone. Then you watch. And when you are watching, don't be in a hurry. Maybe when you're in market, just calm down. Sit down, because the next scene will keep triggering you to watch the next scene until you are done. I am begging. Bikon, you can repost this video for me. Tell your neighbor to tell their neighbors. Tell your fans to tell their fans of fans and fans and fans. As for me, I have notified all my fans, all my followers. God will bless you this week. The music and the business of your day or the business of your hand this week will be fire, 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 fire. Ihe ị ga-eji enweta data to watch, you will not lack. Kama ego ahụ ị ga-eji agakwa ụgwọ ụlọ ọgwụ for BP or all the rest of them, you go use them watch this movie.